ọnya na-edu elu anyị wee sị na o wee dị ọya na-eli asụkwo ndị dị amaka ka anyị nwere ndidi ndị dị amaka ka anyị nwere ndidi ndị dị amaka ka anyị nwere ndidi onye ibe na-esili ike iko nwere onye ibe na-esili ike iko nwere ọkwa iji ndidi na-enyo emetụ ọ ga-ata onye ndidi na-ebi n'ụwa na-ebi ewu ụmụnne m nne anyị na-etiri egwu egwu n'ụwa egwu na-etile nso ndị amaka ka anyị nwere ọmụ nwere ndị dị ọdị mma n'aka m ji ete egwu ọmụ nwere ndị dị ọdịle m na mma n'aka m ji ete egwu onye ibe na-esiri ike biko nwere ndidi akwa ijiri ndidi na-enyo emetụ ọ ga-ata dị mma onye ndidi na-eli azụ ugbo nwanne m ụmụnne m ewu ụmụnne m akụkọ na-akọ bụ maka ọnwụ nenu na ọnwa amara oke bezenụ ọnwa amara nwata nenu na ọnwa amara oke nwanne ọnwa amara nwata ọnwụ bụrụ ọgamọ na nna m ọnụmbachi nna m ọnụmbachi onye bele n'ụwa n'ọga na onye nọse n'ụwa na-aza mụọ onye bele ụwa ga-nwụọ isi bụ ka ibu nwanne m ọrọzani yo isi bụ ka ibu ụmụnne m ọrọzani yo mmadụ bịara ụmụnne m ya mụrụ nwa nwena mmadụ bịara ụmụnne m ọ nụrụ nwaanyị nwena mmadụ bịara ụmụnne m ọ lụrụ ụlọ nwena mmadụ bịara ụmụnne m ọ gbara moto nwena n'ụba n'ụlọ nwaanyị nwanne m n'ụsị anụkwa sigbo ọnụmba mụrụ ụmụ nne m na-amụkwa sigbo n'ụba lụrụ ụlọ nwanne m n'ụsị alụkwa sigbo n'ụba balị moto nwanne m gbasa gbakwa sigbo kedu nyere aka n'ụwerika ejeni na basili nne onye na-eme n'ụwa nwanne m ga-ekwe eji abụ nna m ọnụbachiwe ezinanya debo ụnyami na-ebe ọzọ bebụ na iru olise ọnwụ bụ gwagwọ ka onye ọbụla ji chukwu ọnwụ bụ gwagwọ ka onye ọbụla ji chukwu chudo ọnụbachiwe iko nwere chudo ọnụbachiwe iko nwere ọnwụ bụkwa ụgwọ onye ọbụla ji ana-ekwezo n'ụbọchị iko nwere ana-ekwezo n'ụbọchị iko nwere ikoloto okwu nnebo chudo n'ụbọchị chụrụ ikoloto ọnwụ bụkwa ụgwọ ka onye ọbụla ji MC Tony Ọnụmba ọ bụkwa eziokwu na Ọnụmba chibe anaghị ọgbọ mana Ọnụmba ka nọgwa nnọ onye ka eji ayọ chukwu ọnwụ ya ligwe achara ka o tolu ebe ọ ga-etote ejedebe ife chikele ka ọ ga-abụ onye mere Ọnụmba o debere akụnụba n'elu ụwa wee na onye mụrụ ụmụ mụsụ ụmụ ara ọzọ ụmụ ya wee lụọ nọ n'elu ụwa wee na-ana
oge emezi ọzọ. Hey! Alele. Ije, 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 ije. Egwe! Ojegwuye! Ade! Ewu nwanne m o! Jamaica, Udama Kanjo, Amina Yonugo, Adilo, Oyoma Jamaica, Ghana, Namonu Banagomo, Eparepa. Doctor, Oya Cholam, Aquebelis, Yora Kisedo. Regado, one lemon, one lemon, Oya Cholam, Oyoma Kunigadio, Ako, Onamina Wazo, Eparepa. I will Onugbu beni adio, Unyamina wozo,
baba adilo so that was aka mere ọgụ anyị si na onye na-ekwu na o nwere ebe na-eme ndị Igbo wee sị na oke efi gba ọsọ oke mmadụ achọ ya ọsọ esi na nkelele gị chunoso katanga ọmụọba agụ a sị na nwanne dị na mba ọkwa ili n'igwe ọ dị mma tie chunoso nwanne m chunoso ọmụọba agụ katanga nwanne m ejo ene adị oya mi na agwa ọzọ agwanle belo so Omega City, I'm with them. I think you will let it go. Oh, what did the guy do? One love, engine Igbo, only my own personal keyboard man, engine Igbo, Egadio. Lawyer nigga, lawyer, let's go for one love, lawyer. Oh yeah, my own boy, lawyer, let's go. You're not kissing a jail. Alaba. Yamaka, I went London. Ewu one lemo. Oh, one lemo. Oh, no one lem. Is any matter when I'm in our own go? Oh, no. Amechi ono ekelengo kelelemu ekele wako waga hey ewu walemo ekele ihanilemo onyo mekele walem wako ni adio waga idewo oh dewo like one guy. Can any more by now? The people photographer. Or by now? He got you. The Damaka. I'm well on it. Who want them more? Children, but no go one lemon. We want to need a door. I mean, I don't go. Oh yeah, hello. Even a silly girl, we go winning. We did it and more. Oh, I'm sorry, I said that. Oh, you did it, never knew what.
Boni Wale, Boni Weze. Why one better? Ekelengi. Ikena Lagos. This man can elegate. One negi. Boni Weze. Ogo one dem madu kuchio. Egwe. Ije. Oyo. No so one lamb, no make one more babo. Is there any idea? Walk up one lamb, go so. Hey, no so keke. Okay, challenge. Eze ebunafo amụ ọba ahụ ka nkene gị ka ikene Chuma Chuma Ọkafọ mgbabo okwu bana ego nwanne Clef ị ga-adị onye ọma Chuma nwanne Chuma Ọkafọ Chuma nwanne okwu bazani adị okwu bana ego eze obe ya walo ya enwelo ndị dị amaka enwelo ịgaleju je nwanne nweju je ne adị abeju je nwanne nwanne leso eles ndị dị amaka ojisa ịgadị nalụ ndị dị amaka enwelo Maka, I will on a collies and one love. It's any idea. I mean, I don't go. Just one love. Palata one love. I told Abala, any my cousin, if I also, I got you. Hey, if I also Niboni, and you, we are in my own go. If I also, what do you think? I can let go. Hello. Maka, I will only need your maka. I will only one lemon. Nothing near, don't none. Abalos, I will oh, was it your man? Hello, oh, need your maka. I will only. Ọ̀nà mú bá kàwà lẹ́mọ́ ògbúlé ní ìgàdíó òyà mí náà wọ́ ọ̀tọ́ ìfẹ́bù náírò ṣe tí ọbíà káìwé lónìí ìgbìlẹ̀ ìdí àmàkà káìwé lónìí ewu wọn lẹ́mọ́ Mono, Oyamina Wago, Bebu Nairo, on your mama, Puana, what you do when he had it, Oyamina, Yonko, Wapuana, one no get to Kuala, no, Yamulea, I wonder, who typically, why on the shadow? Ezio Yakuyo As number one, oh dear. See, Obia
Chinedu nwanne m mgbe radio unamina yongo adilo so emulia mbeka mbena nam alo obu egwa anyị na-etiri alụsị anyị na-etiri mmadụ tie unu mekele mbọ n'anyị ji eme ọnụ ele ya si nwanne logo Igbo lida ele ya si nwanne ogolobi akana onyamina egwe ọzọ Igbo lida tie iwo gachu ma nwanne m iwo umekelego nwanne ọba ya nwanne eze junior na nkwa eze junior anyị na ndị ilo chere echiche mana ọ gara echiche ndị ilo ọ na-ala ndị ọrụ daalụ amotu nwanne ihe ọrịa n'ịga dị oge amotu osingo adịlịbo unamina yọnugo adịlịbo odisi mumu kaneligo oji n'oge adị udojo dojo kosisi ya irokotiri okosisi dalo udoji nwanne m anyị nwere egwu nweke na alati nwa Igbo nwanne dogo alati nwa Igbo gentleman alati nwa Igbo ị ga-adị o alo ije egwe ọbịa ụdọji lemu na nwanne m gagara ụdọji nwanne m nwanne bọni anụ ehi bọni nwanne gị bọni zụrụ mmadụ karịa ka o zụrụ mmadụ onye weli bọni weli bele mma bọni anụ ehi bọni anụ ehi a sị na oke ebigbo ọsọ oke mmadụ achọ ya ọsọ na anyị sị na mma na-emekwu aka ọ dịrọ m ihe nkọ daalụ nwanne Olise nwuyeke Olise nwanne go nwuyeke ya bụkwa tie